Ọbụna tata bụ izizi gị isonye anyị na channel a, daalụ sọ. Ọ bụkwa na isonye buga anyị iwe na chite ọzọ. Hey, ọkwa gị bụ the real MVP. Tata anyị ga-esigodu sha ihe anyị ga-eri taa bụgodi kpọkpọ. Aga m esi jollof rice na anụ toki na salad na plantain. Ihe a bụ some of the ingredients m ga-eji wee sie akụrụngwa dị iche iche, spices m ga-eji wee spice anụ. Yana tomato a ga-akwọ n'ọnụ shombo tatashi. Nke a bụ tomato mmili na-eji akwọ ya. Adị m like iji mmili ka ọ wee mee ọsịsọ. Nke a bụ ka ose esigo m na fridge wee wepụta ya. Unu mana ka shombo si adị, ị ga-eji shombo jili tatasi wee mee ya. Ọ bụrụ na ị nọ n'obodo Igbo na-achọbi ga-ego long grain rice, biko achọzina jee na Tesco, jee na Sainsbury, jee na Lidl, ị ga-afụ ya. Ndị a bụ ite m ga-eyuzu maka nnukwu rice ka m ga-esi taa. Ewepụtago m ite m, the biggest pot m nwere n'ụlọ. Nke a bụ kettle ga na-agbụla anyị mmiri kwamgbe. Okay, ka anyị bido. Aga m ebu ụzọ tọpụta rice. Ịghọta ka ọ dị m ka na-amapụta rice na akpa. Kwa ịghọta m tọpụtacha rice n'ime container. Mbidozie mapụtaba kọpụ onye m chọrọ isi tata. Ihe m chọrọ isi bụ ihe dịka 5 cups. Okay, 5 cups ga-adịkwa mma. Maka anụ anụnwa o butukwa ibu. Ndobe rice m. Ebido m saa rice m. Ịghọta nsa anya bụ 5 cups itu mmiri dị clear, mmiri na-agbọrọ agbọ. Nsapụcha ya starch na arụ ya. Nsapụcha ya ebidozie m sibia nwere mmiri ọkụ gbọrọ agbọ wee sibia. Neka mmiri a ga-adị m nsacha ya. Ọ ga-adị very white. Igosi gị na starch naturally. Ịghọta mgbe ufuo mmiri ahụ njezie weta mmiri gbọrọ agbọ nwunye n'ime rice mbido sibia. Ihe a ga-esi tata ọ bụrụ ka obele ihe. Ụmụna a na-eme mmemme otu a, ndị mmadụ ga-enyelu gị aka na-ebe ma akwụkwọ nri, na-ebe ma tomato akwụkwọ ma ebe ma onions. Mana tata ọsọm ihe a n'ụwa ga-ewe m like 3 hours today. Ịghọta emego m a lot of fast forwarding. Ịghọta m ga-ejizi tomato m bido sawa ya, nkwado ihe niile clear ebe niile. Makwala mana ọ bụ na ị nọ n'ụlọ na-esi nri, ọ bụ na ị na-eme video, ị need ịkwapụta ihe anyị n'ime ga ebe ihe niile dị, but because na-eme this video ewepụta m ihe niile ka ngosi anyị, you know. Nwata marụ na ya ha ncha dị ebe a. Anyway, but nsa all my tomato. Nje ma okay, mbulu ụzọ ka nyitegodi glove. Ịghọta nyite glove m saa anụ m. Ndote na-asịsị asa na anụ mana ọ dịkwa anyị ịmago ito na-asa anụ mụ ga-asakwa ya, nsa ebe nọ wee saa ya. Okay, nyite food safe gloves m. Nke a bụ toki. Unu mana toki na-adị mma igbuo ya taa ya ozugbo. Mana chekwana ya ga-eme toki fridge ka ifo. Bido sapia. Ama like iji vinegar ma ọ bụkwa no lime wee saa ya ka nsapia isi ọjọọ. Ọ bụrụ na o nweke isi ọjọọ mana onwe isi na-eso anụ notego aka na freezer wee beso ngụti otu ọ na-adị na like iji lime wee saa ya. Nsabi ọfụma, m ga-asagide ofu. Ịghọta inenezi anụ ahụ ma na-esizi ya juicy. Ịghọta anything acidic such as vinegar or lime. Nsachicha ya ofu wepụchicha ya jidin ya. Anụ anyị adịgodu fresh. Anụ anyị adịgodu clean. Okay, nsachazie ya. Ihe m ga-emezi kịta bụ ntinyechacha ya spices nchọ iji wee sie ya. Today spice ọ bụla ịchọ itinye, mana today ihe m ga-etinye bụ m ga-etinye curry, m ga-etinye thyme, m ga-etinye garlic, ginger. M ga-hafụ. Ọ bụ na nsachazi anụ m, ihe m ga-emezi bụ mwepụta ya. Ọ bụ na m adịgo satisfied with how clean mmiri m dịzi. Mbidozie nyacha ya na mmiri, fichachicha ebe niile nọ wee saa anụ m. Mbidozie spice nwa anụ. Hey, aga m eji yabasị anakwa red onions wee spice ya. Mbe ya okpokpo, mbe ginger m okpokpo, mbe garlic m okpokpo. Ọ ga-abụ ihe niile ye ngụpụtacha ya kama m ga-abịa kwọọ ya. Ịghọta mbekwuo ntinyekwuo ya ma curry ma thyme ma rosemary ma bay leaf. Kawagodi inu experience unu ọkụ mana eje mmemme ọbụla ebunyere gị jollof rice ị na-alị ahụ ma ọ bụrụ Nigeria kpọ gị mmemme ahụ. Ịghọta so jollof rice bụ ihe eji malụ ndị Nigeria. Ihe eji malụ ndị Nigeria.
ndị Ghana sikwa no ihe ejikwa wee malụ ha o, ndị Senegal sikwa no ihe eji malụ ha. I'd like to hear your comments. Kamali feel. Tinye thyme, tinye rosemary, tinye curry, tinye nu, all these spices. Tinye obele mmiri sikwasị ya na ọkụ, ịghọtago? Gbaa rice a go. Mfotuzie rice. Mwụọ ya. Ndị ahụ ya wolu mmiri oyi saa ya ka m wee sapịa heat, ịghọta. Sapịa heat ndebeze ya na ọkụ. Bidokwe kwado salad m. Hey, jollof rice. Unafo nwoya sapia starch. Nsakwa ya ọzọ. Mfiachicha ya ka sapụtụcha ya starch. Ka ọ dị healthier. Ndobe ya na ọkụ. Bidozie sawazie tomato. Agmasa tomato saa ya ọfụma bechicha ya okpokpo. Achọghị m ikwe maka nkwọ ya tupu nsiri ya. Ihe ga-eme bụ ọ na-achachacha ebe niile. Ibe na-efiche ihe na-eme nna ga through the reverse. Mbechicha ya okpokpo. Nsie ya n'ọkụ oye nkulo ya tupu nkwọ ya ofu ihe ahụ. Ịghọta ose ndị nnukwu a ibe ya ewepụcha ya mkpụrụ ya maka ọ na-enu inu. Then ndị ogologo adị kilikili ihe ndị ewepụ ya mkpụrụ ya bụ ka ọ ghara ikpo ekpo. Ọ bụrụ maazị ga-eso ere ya mana ọ bụrụ na amasị tinye ya ọ na-adị mma. Ihe niile ga-enyelu jollof rice anya ka ọ chaa ezigbote mmemme. Ịghọta mbechicha ya okpokpo otu anụwa ntinyekwa ya ma ose mmiri o. Ịghọta nsinye ya n'ọkụ. A ma eji this pureed tomato afọm mmiri ngeji sie ka ọ ghara ile ọkụ n'oge. Ndọkwasị ya n'ọkụ na-esi obele nenezi anụ mama anụ anyị ego. Bidozie sawazie vegetables ihe ngeji wee mee salad mo. Soso m na-ebe na and soso ihe nwe n'ụlọ tata bụ cabbage na carrot na lettuce. Enwere m cucumber nke nje enwe green pepper. But mkpochacha azụ carrot m. Nene ma anụ ego. Mix ya ọfụma kparịa ya nkuchikwa ya maka oyebe. Then tomato mmiri ka dị ya. Nsi okay kama m ga na-egbu oge. Ihe m ga-eme kịta bụ ka nsikwasị akwa n'ọkụ. Ihe dịka nọ. Ịghọta. Nsi okay I ka nwee oge ohere ka dị ka itinyekwa plantain n'ọkụ. Now onwe ihe nchọpụta iji ebe taa aka wee gote plantain n'obodo oyibo ịma nchọka omebi so ihe ga-emebi ibe ya ebe tinye ya na freezer ka ọ ga-abụ mgbe ọbụla iche isi ya ewepụtakwa ya. Ịghọta. Kedu ihe na-akpọ freezer n'Igbo? Akpati ntụ oyi. Yes. Ahụrụ m ịwa n'Igbo. Okay, so nwe mmanụ na frying pan anyị nchelu ka ọ dị ọkụ. Ịghọta. Ọ dịzie ọkụ tupu ntinyezie plantain n'ime ya. Ọ ma ndịkwa ka nke just gote bacha tinye n'ọkụ mba ọ bụrụ ofu ihe mmanụ ga-asị mana ọ na-serve the purpose na fukọdị tinye ya n'ọkụ. Mbidozie wee bebe akwụkwọ nri ga-ebu ụzọ mụọ ya amụ shapụnụcha mma mụ. Mbidozie bebe akwụkwọ nri. Eyi m that glove na protect me imelụ arụ m n'okpuru aka m. Ịghọta. Wikwasịzi ya food safe glove. Una lettuce a ngafuka ngesi separate the green part from the white part. Ya ebe na-acha ọcha na ebe na-acha ndụ ndụ. Separate ya. Ngafu mgbe nga present ya ka ọ ga-esi machicha mma. Cabbage anọtega aka na fridge. Oyi bụ ihe na-atụ ya ihe ọ na-achọ otu a. Mana ma ọ nọ na fridge ma ọ nọrọ na fridge ọ na-adị mme blanch cabbage. Ngafu blanching means ị ga-etinye mmiri gbọrọ agbọ ka ọ wepụ ya the unhealthy bit na-adị n'ime ya. Ọ dị healthy iri nke blanch. There's a grate away my carrots with this my lovely grater. On the faster, to be honest. I'm going to chaze my carrots. Kajana nehe siku noko. Akuna fu tomato America dia. Anu ai owecha boto ai si wecho arapu tuko yobele. Plantain na ai na yekwa. Ị ga-eche maka osi na freezer ịghọta ichelu ka mmiri dị na nri apụtụ ibidozie kpagharịwa ya ịghọta. N'ebe m na-agba mmiri na my cabbage ndowe obele tinye ya nnu obere oge m wụọ ya mmiri ịghọta.
Kapịa ka o juo oyi, iwọ ya mmiri wụkwasịkwa ya mmiri oyi. Anụ anyị eghego ne ka o si dị succulent na-ama. Akwa ya eghekwugo ngwọ ya ka ọ na-eju oyi ka ọ dị ize ịtụcha. Ọkụ na-afụ ka tomato anyị si gbọchicha. Bidozie yawa anụ mmanya mmanụ n'ọkụ. Hey! Okay, ele na-atọ pieces. Ọ na-atọ pieces. Muku, try yan. Comment, let us hear your experience with turkey or chicken. Which one do you prefer? Natoni, kwa ile loko njekwo tomato. Magic. Nko tomato bidoze gụpụta anụ. Oyebe ka arapụtukwo ya. Arapịa bidoze siwe rice. Ga-eweta nnukwu ite mu. Okay, ka mama ga-atụcha akwa mba time adra chọm ka anụ ala ọkụ. Ntụchacha nke a kịta anụ a. Ngụpụta anụ a. Ngụpụta cha ya. Bidozie yewekwe ma mmanụ ngeji wee sie rice. Ọkụ na-afụ. Tinye mmanụ, tinye yabasị. Mkpagharịa ya. Ndọpụ mmanụ n'akụkụ. Turn all my onions. Okwusu can see bechicha around. Ọ ga-abụ ihe eri the jollof rice. Na-afụchicha onions ahụ n'enya ewunyeze all your mixture of your tomato na onions ebegere ịkwụgoro akwụshi eshi. Ị na-anụzi isi a na-apụtazi na kitchen. Amago na mmemme na-eme n'ụlọ. Ịghọta. Mfichakwa ebe niile o. The next thing ga-eme tinye this tin tomato ka a na-etinye na paste form. Nrapụ tomato ka ọ gbọwa. Mmanụ dị na ya ga-ewepụcha the sour taste dị na ya. Ịghọta ka ọ na-amụ ụla. Mfichachicha ebe niile. Kita a na-mix salad nke ụmụazị. Ịmago ka ọ tọọ ha ụtọ, a na-etinye ya mayonnaise na akwa, pirichicha akwa, tinye ya mayonnaise, tinye ha mmanụ aṅụ. Ọ na-atọ ezigbo ụtọ. Tinyekwuo ya some mayonnaise ka ọ wee dị creamy. Tomato anyị akpọgo, a na-akpọ ya ọkpụkpọ. Ọkpọgo. Ntinye ya maggi. Ya bụ ogiri oyibo. Ntinye ya. Ọ bụ na ị chọọ itinyekwu more spices at this stage, ọ dịkwa mma. Ịghọta. Tinye ya. Ibidozie wunye your rice n'ime ya. Hai. Echeta mgbe a na-eme oriri nwa, a na-esikọ, a na-akpa nkata na kitchen, a na-akwado. Ọ na-atọ ụtọ. Mmemme ịwụnye rice gị kpagharịa ya nnọọ, ịkpagharịcha ya, tinye obere mmiri anụ maka na rice anyị aghe nnukwu mma tiche mmiri anụ a ịghọta ka ọ ghara ịbịa dede nwezie ya mmiri anụ. Ịmaga ọ dị very thick and concentrated. Nwezie ya isikwasị ya n'ọkụ. Ọ bụ na ịbata ebe a kịta isi kitchen a na-ekpogodu. Ọ na-ekpogodu bịa rie. Ọ bụkwa na ị nọ si bịakwa rie o. Ahapịa oyetu. Ifu ka ọ dị. Nrapụtukwa ya ka mmiri atakọnata na arịa. Ntinyezie ya foil, kpuchie ya. Ka ọ ga-abụ ọla ọkụ. Ụtọ ntụ ahụ baya n'ime arụ, ịrapụta ya. Ifu na oyego. Oyego. Rice eyego, jollof rice eyego, antiku ego dume eribekwa m. Hey, mbido ribe nni. Rice o, salad o, akwa o, turkey kebe ebido de ebido plantain, my favorites. Ọ na-atọ. Hey. Ndị na-atọ ụtọ. Please, ọ bụrụ na ị like this video, like ya, share ya, subscribe or comment ya ka ifu. I am God. Ịṅụọ mmiri, ịṅụ daa ya. Ọ na-atọ pieces.
Thank you so much.